Welcome again to today's learning of Igbo language episode. I welcome you to today's topic bụ iru mgbede. Iru mgbede bụ emume a na-emere ụmụ nwanyị, ụmụ agbọghọbịa, ndị torugoro oge ịlụ di. Omenala a ejezughị ala Igbo niile ọnụ. O nwere ala Igbo ndị na-eme ya dịka ndị Ngwa, ndị Abia, ndị Imo steeti, ụfọdụ ebe na Ebonyi na Abakaliki na-emekwa ya. Ọ bụ ọzụzụ a na-enye nwata nwa agbọghọ ọbụla tolitere oge ịlụ di, inwe ezinụlọ, ibi ezinụlọ nke ya, ka o wee mụta etu esi esi nri Igbo, omenala ndị Igbo, na otu ọ ga-esi na-eledo di ya na ụmụ ya anya. Soro m na episode nke ọzọ where I will teach you ihe bụ ịwa akwa. Ka emesịa.